anyị o o weta onye anyị ka anyị na-akpọ anyị nwere nwa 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 dị mma na praise the Lord. Hallelujah. Obi Anadiume and Hilda Obi Anadiume's journey into philanthropy is a story of profound empathy, dedication, and unwavering faith. Hailing from Enugu State, Nigeria, the couple has always had a deep connection to their community. As they advance in their respective careers, Victor as a pharmacist and Hilda as a nurse practitioner, they became increasingly aware of the silent suffering among widows. na onye na-eweta ihe a na o nyere ya ndụ ka nye ya ego ka e wee megide eweta ya maka na ọ bụrụ na o nwere ego o meme gịnị eweta na o nwere ya kpọrọ ya polisi ige ntị asọrọ gị nke naba so na ihe a niile bụ ife ikiri Chineke ekele na ọ ka na-enye ya ego nyekwa ya ndụ ihe ndị a wee ọ ga-enye ogologo ndụ na ahụ isi ana anyị nwere okwukwe onye siri Chukwu ike na ebe ọ bụ na anyị na-eri ya every year so Chukwu na-enye ya ndụ arụ ọbụla ka anyị nwee ike na-eme gịnị Chineke na-enye ya arụ na-enye ya ego nye arụ ike iji ndị na-achịkwa ya every year ọ na-eme gịnị ọ na-eme maka na ọ na-eme papa na-eme gịnị a na-eme n'anya otu a ka ọ dị ka o mee gịnị ka o soro nweta ọsị ọbụla ị nwere igbo gị nye mmadụ ofu ana ọzọ bụ na ihe ọbụla mmadụ na-enye abụrụ maka na onwe ka o ji enye maka na ị na-anya n'obodo onwe ka ọ bụrụ onye nwa nwekarịsị mana onyinye esitere n'onwunwe onyinye na-esite na obi maka na o nwere onye ya enwe m ihe mena gịnị ihe nye na mana nyanwa fụtara ya dịka na ihe a bụ ife Chineke nyere ya ana otu o nwere ike isi wee kene Chineke bụ site n'iwere nye gịnị nye unu and mgbe ọ na-enye unu ọ bụ isi Chineke daalụ n'ihe Chineke mee gịnị mere ya and gị nwa a na-enye nwere ụgwọ ọrụ abụ na the 9 lepers ma ọ bụ sị na agwọlụ 10 lepers ofu onye bụ ya na-echitesi Jizọs ya mee gịnị ya daalụ mgbe Jizọs ajụ ka ebe mmadụ ite naanị nọ ọ sị na ya amarọ mana ya nwa bịa kene ekene o wee sị Jizọs wee sị ya gị na bazia na-agwọgo gị ọya gị in other words na mmadụ naanị na-agwọrọba enwe ebe bụ ọ bụ na isi na-awa mmadụ ịṅụọ paracetamol isi ọwa adajụ ọ pụtara isi ọwa anago ihe o mebụ oyi ka ọ jụrụ mana irizie nke bụ ọgwụ isi ọwa eme gịnị ana so mmadụ naanị na-agwọrọba ajọs na-asa ha jee na tebụl ha ga-enwere onwe ba ha jezie dịka o nwere onwe ha jewalụ mana onye a chọpụta na onwe onye mere wee nachiyata wee kere ekere wee sị na-agwụ gị kedu ihe na-achọ ịkọwa mgbe a na-enye gị ihe a enwere ụgwọ iji maka na ọ bụ na iwelu na ịsịrọ Chukwu gọzie eba ịma na dị ka 9 lepers na-enwere gịnị obi ekene maka na nye nwe emego nke dịrị gị nwa ikpere ya gịnị ekpere ọsọ nwere osi gị nye na-abụrụ ime gịnị ikpe ekpere ana onwe ya na-agwa mmadụ mgbe ụfọdụ enekwa anya abịa ọ bụrụ ogige abịa zacha fancha bụ part of sacrifice ọ ya na-eme eme mana mgbe ụfọdụ anyị na-eche nọọ meelụ m dịkwa mma mana e nwere nke Chukwu nyere gị ị nwere ego ị nwere aka ị nwere aka ị nwere ọkpa ị nwere ọkpa ị nwere gịnị ọnụ onye na-ada agafete ije ịtụkwuru ebe ị na-asị Chineke gọzie elu m ezinụlọ mee ka ọ dịrị fa na gịnị na mma onye nwere ọkpa nwa aka okwu mbọsị na iko ọnwụ nọ n'oge udu mmiri anyị abịa sị na ikpe abịa bụ ka anyị lụchaa gịnị kọmpaụnd ya achọrọ m ka m gwuo ndị secret
enwere ife ị ga-eme ọfụ ya onwe mmụọ mkpali ime karịa ka ọ na-eme gịnị ka ọ na-eme maka na ife na-akpali mmụọ mmadụ mana ọ bụ na a na-eme anya na-egosi ụdị ka onye efe ilu omebi na ọ dị ka ndị a na-emela anabatara ife a na-eme gịnị celebration of Christmas, ọgụkatị obere ọtaba ga-ama osu ka ya wee were ya n'ike mana inyefe ihe obere orie ọ na-ata ama osusu gịnị ka anyị na-ekwu onye nwe ya nye gịnị nwanne ya adịgbalịba Chineke ga-agọzi anyị n'aha Jizọs juru ụwa ebube n'igwe anyị na-ekene gị bụ oke chi na-eri oke aja ara ọ bụ na irie ya ị na-ebu n'imela onwe gị afa anyị na-ekene gị bụ odogwu n'ahịa gị onye gara ije na mmiri ma mmiri eriro gị ọ gị kere ụwa na ihe niile dị n'ime ya ma ọ dịghị onye kere gị bụ Jehova ọ bụ naanị gị na-ekwu okwu ọ bịa na mmezu ozu na ọbụla igusoro ihe dị iche na-adị n'ime ya ọ gị na-eme ka onye na-enwere onwe ọ gị bụ olileanya onye na-enwere olileanya ọ bụ gị bụ ndụ onye a napụrụ ndụ ọ gị bụ ike onye na-enwere ike o nwere onye dị ka gị ọ gị mechiri ọdụm ọnụ n'olulu ọ gị bụ ọdụm nke ebo Juda ọ gị nwa bụ isi iyi nke ndụ gị nwa bụ mmalite gị nwa bụ njedebe ọ bụ naanị gị bụ ugwu a na-aba na-arịa na-atụ ụjọ mana ndị nsọ na-arịa ba na-enwe ọṅụ ọ bụ gị na-abịa ibinye dịka ikwu na agbamakwụkwọ afọ niile ugwu niile otuto niile ekele niile dịchasịarị gị ebi ebi n'aha Jizọs anyị ekele gị n'ihe ezinụlọ LADYU n'ihe iji ha alụ anyị na-asị gị nara ekele Jehova na-ekele gị n'isi ezinụlọ kọmitii ndị na-handle this foundation enwe anyị na-asị gị daalụ n'ihe ị na-eme for years nke iji wee bido this program ị na-eme ka a na-enye emere gị onwe gị afa enwe na-enye gị otuto onye anyị na-ekele gị n'ifi ndụ ị nyere fa anyị na-ekele gị n'ihe arụ ike anyị na-ekele gị n'ihi njem ọmụ ị na-enyefa from far and near onye nwanyị enwere akụkọ ọjọọ ọbụla a na-enwe anyị wee na-asị gị ka otuto niile na mbuli elu niile na isi arọ niile na ugwu niile na ịma mma niile dịchasịrị gị ebi ebi n'aha Jizọs Kraịst Chukwu ebe ọbụla anyị si mejọ gbaghara anyị ebe ọbụla anyị si kwujọ gbaghalụ ebe anyị si sofia ọba gbaghalụ mana anyị akpọkuo gị ebube n'igwe aka dị ike n'ọgbọ odogwu n'ahịa anyị echie ezinụlọ a bụ ezinụlọ LADYU before gị onye nwe anyị gị onye site n'ezinụlọ a wee na-eficha ezinụlọ ndị ọzọ anya mmiri wee mee ka ha ghara ịgbala aka mee ka agụụ ghara igbufa ya mere onye nwe anyị na-ayọ gị Chineke ka ị gaa n'iru izute ezinụlọ a gị nwa mara ebe mkpa ha dị gị nwa mara ọnọdụ ha gị nwa mara ihe a na-ele anya n'aka gị gị nwa bụ onye mara ebe a na-asị n'ole maka gị bụ Jehova ga-eme ya ya mere onye nwe mee ya na ezinụlọ a ka mmadụ ọbụla nke si n'ezinụlọ a ka o keta oke ngọzi gị n'aha Jizọs ọfụma ka ọ ga-abụ n'ikpeazụ ewenye gị bụ Chineke otuto n'ala ekele Jehova mbuli elu na nsọpụrụ dịrị gị otuto dịrị gị Jehova nke usu na-ekeda ya na alụchasị ekele maka na anyị kwenyere okwukwe nwee olileanya Jehova na gị bụ Jehova eweruwe ọnọdụ ịzawa ekpere a ma ndị anyị kpere ma ndị anyị na-ekpere ịmara ha niile imezuwo ya dịka anyị si wee yọọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị na-eto ihe niile ndị a nsọ ka ọ bụrụ ihe edoro nsọ ka mgbe ndị mmadụ ga-eketa ya ka ọ bụrụ ihe ọma wee nye ndị mmadụ ọ gaghị abụ ihe mkpu baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ n'aka nchebe na ebere Jehova ka anyị na-aranye unu niile wee yọọ ka Jehova nye unu eluigwe ghere oghe ka eluigwe chebe unu ka Jehova debe unu ka onye nwe anyị kpuchite unu na ezinụlọ unu ka onye nwe anyị mee ka amara ya baara unu ụba ka onye nwe anyị gọzie unu na-edu unu na-ebulu n'anya ka onye nwe anyị kwuolu unu ọnụ unu n'ebe ọ bụla a na-ekpe unu ikpe
ka onye nwaanyị bụrụ unu chi n'ụtụtụ bụrụ chi n'efifie bụrụ chi n'abalị ka onye nwaanyị bụrụ ndị ife ire ka ọ mụkwasị unu ka ngọzi Jehova nke pụrụ ime ihe niile ka ọ dịnyere unu niile dịnyere ezinụlọ Anadiume dịnyere ezinụlọ ndị na-akwakọba ihe a baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Biko daalụ mama tie ka ime biko daalụ mama tie ka ime Kenere mosi abasema chicken dabere. Kenere mecheto besike chicken dabere. Kenere mchineke onye dabere. Kenere ndio basema na chicken dabere. Kenere mchineke onye dabere. Kenere mo wanatu onye dabere. Kenere mchineke Chimona chimelela Nwannem kelere Chimona chimelela kelere Chimo nwannem kelere Chimona chimelela. Testimony. Ọ bụrụ na onwe otu ha nọrọ ebe a unu ncha niile some of you ma mgbe anyị ji bido ha ọ bụrụ na o nwego ihe anyị na-eme ebe a metụta onye ọ gbagwalu ndụ ya onye nwetara iru ọma onye o chenjiri life ya pụtaka n'ebe a ka o wee na-motivate ndị ọzọ ka o kwuo ka anyị geta ọ bụrụ na o nwee onye apụta ka anyị nụ nghọta ife na-ekwu unu nghọta ihe na-ekwu ihe anyị na-eme kala ọ bụrụ na onwego otu o si metụta gị na ndụ gị na o nwee etu ọnọdụ gị nọ before mana due to the fact na ị na-abata ebe a due to the fact na a na-enye gị attention ndụ gị nwetu change mee ka anyị nụ ya na ụmụ ihe ndị a niile na-amotiveti ọ ya emekwa maka na a sị na anyị too dike na nke o mere o mekwa ọzọ. Chineke ụmụnne m n'ime Kraịst sisi anyị bịawara ebe a ihe dị iche dịkwa n'arụ m ihe o ji dị n'arụ m Anadiume bụ nwa Chineke gọziri agọzi nye anyị ya na nwunye na ndị ọrụ niile gbaa gburugburu. Ana m enye Chineke ekene n'isi nwa okorobịa n'isi ezinụlọ niile gbaa gburugburu maka sisi anyị bịawa ka ndị ọzọ na-amụta ihe n'aka na-ekekwa anyị ihe anyị na-erite ibe na-aga n'iru. Praise the Lord. Hallelujah. Jehova were ọbara Jizọs Kraịst kpuchie ma ọ na-eje eje ma ọ na-ana ana ma ezinụlọ niile gbaa gburugburu ma ntakịrị niile gbaa gburugburu ka ha bụrụ ndị agọziri agọzi n'aha Jizọs ma ndị m arụrụ ya ọrụ ka ha bụrụ ndị agọziri agọzi n'aha Jizọs maka ọtụtụ ndị mmadụ na-amụtaji ihe n'aka ị na-enye anyị ihe anyị na-eri ihe. Praise the Lord. Anyị nwere nwa dị mma n'ahụ. Eze nwala ngwa anyị laja. Anyị nwere nwa dị mma n'ahụ. O kwesịrị nwe onye eze anyị o. Anyị nwere nwa dị mma n'ahụ.
anyị na-akpọ anyị nwere nwa dị mma n'ahụ anyị nwere nwa anyị nwere nwa anyị nwere nwa dị mma n'ahụ anyị nwere nwa anyị nwere nwa anyị nwere nwa dị mma n'ahụ. Praise the Lord. Hallelujah. Chanyị dị mma chanyị dị mma chanyị dị mma ọ dị mma chanyị dị mma onye na-enye ndụ ka ọ bụ eze onye nsị m akọ na aga m akọ n'ọbụ nna o chanyị dị mma onye na-enye nri chanyị dị mma chanyị dị mma chanyị dị mma chanyị dị mma ọ dị mma ọ dị mma Hallelujah. Enwekwara m okwu ọjọọ karịa ihe nwanne m nwaanyị. Eze nwa Aladume ọmụta ojikọ ọha. Eze nwa Aladume kara leele ala ekpuchi ụmụ nwaanyị Enugu Akwu-Achi ka Krismas abịa. Ụmụ nwaanyị a na-adaghị ehekele ere rice. Ha na-adaghị ehekele ere akwa. O nweghị ihe ọka kụziere anyị. Maka ihe since o mewere ihe ndị ọjọọ werela amụta na-enye ka o si enye Chineke nọ n'eluigwe ọ na-emegidere eze nwa Aladume ihe megide ụmụ echi akụla ikpere n'aha Jizọs ụmụ na-echi akụla ikpere ụmụ ile-echi akụla ikpere ara jụọ ebe ha akọwa ha nna ha oche akọ ha ji anya ha ahụ ọbụla aha Jizọs maka ile eme ihe ekpe hụrụ Chukwu gozie unu mmadụ mere ihe golasị Chukwu gozie ekpere nke ya adụghọkwala ụwa ekpere ụmụ nwaanyị Enugu Akwu nna ekpere eze ọ tọgbogoro ere ekwensu bịọchido ha kwa na enwe ihe njikọ nyali ụmụ nwaanyị niile echi eze Aladume n'ọbụ agụ owuru ọ lọpụtara agụ ihe ọkpụrụ ọlụ lebe ụmụ ogbe ka ha na-echi nwa akpa ha abịa echinyere ha echiri ha tomato ha lere ha chụọ ha erie ha la ụmụ ajị ha la nkọlọ werere Chineke gozibiela aha Jizọs gozikwere anyị ndụ ji obi ọcha abịa eri eme nko edu ka anyị ha nsi mba bịa anyị ruo anya ala abụrụ ndụ nke ibebe anyị na Chineke lọkwala eluigwe ma na o nwere ọkwụwara akwụwa ru Chineke nke anyị ere n'Enugu Akwu eze nwa Aladume emekachara ihe chija ndị ihe omeke eze gbafuoro anyị mmiri o nweghị ihe eji enye ha anyị maka ivie ka anyị na-asị ka otuto niile mbuli elu niile iche isi niile ịja mma niile ka ọ bụchachara nke n'aha Jizọs ka Chineke kwụọ ihe ole emere anyị mgbaji kwuru mgbaji n'aha Jizọs. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Onye supposed to reach Igbo. Ma agụchazie n'oyibo anyị akọwa ya n'Igbo. Unu ga-agawa ntị. Agụta nke unu maalụ unu akụ aka. Agụta nke unu maalụ unu akụ aka. An address presented by the chairperson of the Initiative Management Committee, Mrs. IFEOMA ANYALEBECHI, on the occasion of charity presentation of food items, food items, and cash to widows, widowers, indigents, orphans, and physical challenged persons, UMUNGBU and GBALAGU families in Enugu Akwu-Achi on 22nd December 2025. Distinguished ladies and gentlemen, Victor Obi Anadiume and Hilda Obi Anadiume's journey into philanthropy is a story of profound empathy, dedication, and unwavering faith. Hailing from Enugu State, Nigeria, the couple has always had a deep connection to their community. As they advance in their respective careers, Victor as a pharmacist and Hilda as a nurse practitioner, they became increasingly aware of the silent suffering among widows and their children.
In many Nigerian communities, when a family breadwinner passes away, the burden of survival often falls disproportionately on the widow and the children, leaving them vulnerable to extreme poverty. Moved by this plight, the Obis felt a strong calling to act. In 2000, they began by addressing immediate needs, paying school fees for children who would otherwise be forced to drop out, providing financial grants to start small businesses, and covering medical expenses for families with little to no access to health care. And in 2010, they channeled their resources and professional expertise into forming the initiative. And the full meaning of the initiative is Target Health, Education and Economic Empowerment Initiative. Their mission was clear. The mission: to provide financial education and health support to widows, widowers, orphans, indigents, and their families, lifting them from grips of abject poverty. The organization scaled up the core mission, started in 2000. As a medical professionals, Victor and Hilda saw a unique opportunity to go beyond financial aid. They organized numerous missions and health fairs, particularly in rural communities that have been long neglected. These missions brought essential health care to thousands of indigents and orphans, offering screening and treatment for conditions like malaria, diabetes, hypertension, as well as much-needed dental and vision care. Their work in these undeserved areas not only saved lives but also instilled hope in communities that had felt forgotten. One of their most impactful efforts involved sending individuals with critical health conditions to India for specialized medical care. In some areas, these patients will have faced certain deaths without access to advanced treatments. The Obis not only arrange logistics for these trips, but personally cover the entire cost of medical procedures, reaffirming their commitment to saving lives regardless of the distance. Despite their expansive charity work, Victor and Hilda remain grounded in their faith. As devoted Christians, they made personal vow to God that they will allocate between 10 to 25% of their total worldwide income to furthering the initiative mission. This vow, which they have faithfully honored, reflects their belief in their resources are a blessing meant to be shared. And education. Recognizing the need for access to clear water, they embarked on a project to build borehole water system across several villages in Enugu Akwu, in Enugu State, providing clean drinking water to thousands who was once struggling with borehole diseases. This transformation project had a lasting impact in their health and well-being for these communities. In addition to their healthcare outreach and water project, Victor and Hilda have also made strides in economic empowerment of widows. By helping women establish small businesses, they are fostering financial independence, allowing these women to provide for their families with dignity.
Whether it's selling goods or in local markets, operating small-scale farming ventures, or starting services-based businesses, the Obis have empowered countless women to rise above their circumstances. Furthermore, the initiative has extended its reach to distribute OTC pharmaceutical products like cod liver oil, glucose, and multivitamins. These products, sourced by Obi's pharmaceutical company from India, are sold at affordable prices with 50% of proceeds dedicated to the initiative charitable work. These businesses models not only sustain their philanthropic activities, but ensure that they can continue providing essential health products to those who need them most. See, in our community is another concern in Obis. Another concern that Obis have addressed through their philanthropy. Partnering with local police, they have donated vehicles to help enhance patrol, increasing safety and peace of mind for the people of their community. Their partnership underscores their historic approach to philanthropy, where they tackle a wide array of societal challenges to create a safer and more prosperous environment for all. Today, the initiative supports over 1,500 widows and their children, providing them with constant aids and lifetime to a brighter future. Victor and Hilda Obi's story is a statement to which can be achieved when empathy and compassion are coupled with action. Their vision for a better Nigeria, one where no widow or child is left behind, continues to inspire everyone they meet. Their legacy of kindness, faith, and generosity is one that will undoubtedly resonate for generations to come. Victor and Hilda Obi's deep desire to give back to their community and make a difference in the lives of the widows, children, and sick, and infirm that led them to expand their philanthropy internationally. In addition to their work in Nigeria, they founded Bayside Foundation in the United States, a platform that extends their charitable efforts beyond borders. The Bayside Foundation was conceived as a way to reach even more people in need and to create sustainable solutions that impact their life on a larger scale. One of the signature initiatives of Bayside Foundation is Bayside Hostel. The annual event brings together people of all backgrounds in U.S. to raise awareness and fund their worthy charitable cause, both in Nigeria and America. Participants not only engage in healthy activities, but also become part of the global movement dedicated to uplifting and the marginalized. Dedicated to uplift the marginalized. The proceeds from these events are directed towards supporting range of cases, including healthcare for the infirmed, educational support for children, and financial empowerment for widows. The proceeds from 2005 Bayside Hustle went to Shima's Hospital for children in Florida, USA, and Nigeria Association of Pharmacists and Pharmaceutical Science in America. Since the inception of the initiative, Victor and Hilda have faithfully funded their charitable causes from their personal resources. Their dedication to helping those in need has been unwavering, but their vision was always extended beyond what they could accomplish in their own. As they continue to expand the scope of their impact,
They recognize the need to involve more people in their mission to transform life. They plan to begin with raising funds for generous individual groups and organizations both in Nigeria and United States and around the world to ensure that their charitable causes can affect millions more. For those who wish to support the work of the Bayside Foundation or the initiative donation, can be made through baysidehustle.org. By contributing, supporters can help find education for children, provide medical care for the sick, empower widows through small business grants, extend clean water access to impoverish community. The Obis believe that together we can create a ripple effect of change that reaches far beyond what could be achieved alone. Every contribution, no matter the size, brings them closer to a future where poverty is alleviated, health is restored, and life are empowered. This message is clear. Join in their mission to transform lives, whether through participation in Bayside Hustle donation or partnership in everyone has the opportunity to make a meaningful impact on life of those who need it, both in Nigeria and United States and the world around. Praise the Lord. Ihe anyị gụrụ taa ka anyị si wee bido otu ihe dị initiative bi n'obi. Ebumnobi ha bụ ka a gbanwee ndị mmadụ, ka anyị gbanwee ndụ ndị be anyị, ndị Enugu Akwu. Anyị mere ka na-emeghị ya. Ndị initiative na unyi nere anya wee fụ na agụụ na-anyụ ndị mmadụ anya. Ha wee sị ka ha bido this initiative ka e nwee metụta ndị mmadụ aka. And anyị bụ a testimony to it, to that. N'ụbọchị nke taa ọkwa eziokwu for more than 20 years. The initiative na dọba rice, dọba akwa. Ọkwa ya? A na-eke ndị widow, na-eke ndị orphan, na-eke ụmụ nwoke ndị nwunye ha. Sọsọ ebe a, sọsọ na the initiative ka m fụrụ nwoke nwunye ya nwụọ enye ihe. Most of nwunye ha na-emerụ ha ahụ well. Ebosa akwa ebose rice wee na-eke. Anyị wee sị Chineke na-emere anyị ha. Chineke kpọpụtara mmele ka ihe a bịakwute ndị Enugu Akwu ka o guzobere anyị chairman nwunye n'aha Jizọs. Anyị wee sị ka Chineke na-enye anyị, ka Chineke na-agọzi ha, ka ọ na-eme ka akpa ha na-abanyewa n'aha Jizọs. Anyị wee na-agba ka Chineke nye ha ndụ, maka na onye ji ndụ dị ihe niile. Chineke ga-enye ha ndụ n'elu ndụ, ha ga-adị ndụ wee na-enyekwa anyị ndị anyị n'aha Jizọs. Agbanwee ndụ ha, onye nye ka onye kwa onye ọzọ. Ọ bụrụ na ịpata iketa, let's assume 20 cups of rice, were cup na-aba manye onye ọzọ. Ọnya bụ spirit of Christmas. Christmas is the period of giving. Ka anyị si n'ihe anyị na-eme na the initiative mụta na-ezokwa na-asị enwe m ego enwe mmetụ onu ahụ ị nwere ka ị nwere nye onye ọzọ. Ka anyị na-ekwu nka ka Chineke gozie anyị n'aha Jizọs. Umueze, praise the Lord. Hallelujah. Unu ma na unu abụ anụ na-ebu ụzọ. Ndị ihu ọma kpara. Anyị nwere good luck. Anyị nwere good luck. Ọ bụrụ na akpọcha dịka ụmụ eze na akpọcha ụmụ eze, ọ bụrụ na elu ha aha ịkọlakwa ọlụ ibidolakwa baba mba,
ọ bụrụ na akpọcha ịnụ ha aha were nwayọọ bịa na tebụl ịkpa aha unu ede ọ bụrụ na agaghị ewekwa na agaghị ama na agaghị egwe ichere mgbe a akpa ahụnụ ka ọ ghara ewu mebi na akpacha esi na ene ọkwa aha mana na akpọgburu lasie ihe ọkwa jeneral ka a na-ekwu ọ bụrụ naanị ụmụ eze ihe ekwuru doro unu anya den ọ bụrụ na ịwe onye tata ụbọchị izizi ya na-abịanụ ịbịa na tebụl edenye aha gị bikos na a na-akpa akpa otu de maka ọzọ nwere ka ọ na-afa gị adọ n'akwụkwọ oredi so ọ na ọ nwego ndị bịaranụ si denye aha ha nụ so biko anyị need cooperation then sụsọ ndị ụmụ mgbu ihe eji ebunye ha alụ ahụrụ mana esetụlụ ọhị iburu menụ lawa Cold too much. Ogwa gapata. Anaghịra iche ebe. Anyị ndọpata gwa niile ka. na ekeri ihe na-aga na ya wa ọgwụ agapata nke time a na-aga fọma na nnu ekegbo ha erugbo ha obi akwụsị Eunice obi akwụsị Regina obi ero Catherine ụzọ agbara Catherine ụzọ agbara Na-apụta onye ya kpọrọ na-apụta. Grace ile abụchi Kodelia ụzọ agbado ụzọ agbado Mana Praise the Lord. Hallelujah. Never say, I'm not one.
Okereke. Lorita ụzọ agba. Kedu ka ị na-aza aza confuse na mma? Ọ Helen ka ọ Lorita? Zano Grace, ọjọ́ gún náà ti tẹ̀lé ní ẹ̀. Kẹ́ Grace. Lẹ́yìn bẹ́ẹ̀ ni àwọn àtẹ̀lẹ́ àná ọjọ́ náà ti tẹ̀lé ní ẹ̀. Lorita ụzọ agba. Arieta Ibe. Onye? Oke mbe mmemme. Fidelia egwu ọnwụ. Ya mechie ebi. Veronica mmadụ. Martina Chesi ike. Emechaa ga na saba. Ihe etupụtara mgbe m na-ahụrụ. Angela Lodi. Gloria tupu nyere eze. Pauline Mmadụ. Cecilia Ụgwa. Juliana ọnụzuru ike. Nke ibe nke. Okay. Ọnụzuru ike. Blessing Mmadụ. Janet Agụ Mmadụ. Franka Ifechika. And Ifebu Chechukwu. Praise the Lord. Nwunye Adogene. Rice a na tomato bụ ihe omelara na nwunye eji gbalụ na Christmas. Mercy Chukwu. Grace gbafuru ike. Amuchechi Mbesie. Amuche. Masilina Ndufuechi. Amaka Samuel. Mary Rose. I repeat again. I want another one. I am Chibuzo. Number 1. Mercy Onuzurike. Teresa. Eze Mezie. Esther Ezi. Mercy Chukwu. Monique Ilozoba. Present. Angelina Ezobuwania. Onahia. Onye anọ ha na-ekasi ndị ọdọ. Esther Chukwuania. No.
Hezugo, nwa ezi onye ọzọ. Biko rice na tomato bụ nke omelora 1 na-achị na nwunye eji gbalụ unu Christmas. Kedu na ha ga-agwụ ya? Ka Chineke gọzie anyị gọzie ya mmadụ n'aha Jizọs. Amuchechi ubesie Felicia ibekwe. Na na-ekekwa ntị. Onye akpọrọ ọza chere ka m jebe ahụ. Felicia, go onye Felicia. Ọ obere nwa. Ị naghị ekwu okwu ị nọrọ like this. Gawanụ nchi, akpọ gị za. Onya, Felicia ibekwe. Asị m agaba n'ụlọ. Grace Obiako. Present. Deborah Uzigwe. Madam Chelo, Madam Chukwu. Excuse me. Third name. The third Deborah name. Uzigwe. Present. Keiji weza awafa. Imara fam. Ko you na represent? Hold on. Ko you na represent? Favor Igwon. Ko you abu? Onya. Favor Igwon. Onya we ha achukwu nketa. O mu ahụ we ha. Ma fa ma me Favor Igwon. Biko achọrọ m noise ka anyị ma ihe anyị na-eme. Deborah Uzigwe. Okay. Pauline Chukwu. Onya. Grace Igwagwa. Onya. Abigail Obiakwụsị. Ọ nọ ebe a. Abigail, onye gị ka nwanne gị. Present. Rosine Obi. Iruka Ụzọ. Praise the Lord. Rice and tomato bụ omelora 1 na-achị na nwunye eji gbalụ unu Christmas. Kedu ihe anyị ga-agwụ ya? Ke nwaanyị a na-agba akịta. Madam. Madam bịa. Kedu mfa anyị? Hold on. Agatha Ezeado. Onyedika Juliet. Caroline Okwute. Paulina. Blessing Emma. Amaka Ọha. Uchenna Ekechi. Stella Ibejika. Ndidi Amaka Igwe ọnụ. Akpọ ya. Agwa nwe blessing Emma. Say cancel her back. Upon si na honor, I cancel prayer back. I'm present. You cancel her present. Also na group. Yes. I but I has na obia her. Cancel prayer back. All right. Praise the Lord. Hallelujah. Rice and tomato bụ nke omelora 1 na-achị na nwunye eji gbalụ unu Christmas. Kedu na ihe anyị ga-asị ya? Ka Chineke gọzie ya ogologo ndụ. Ngwapụrụ. Andin, eze mezuo. Uchenna blessing nọrọ m. U Obi
There's no point confirming it. Samuel Okechukwu, I'm marking for me here. I'm marking me here. I'm marking here. Please let me repeat this name. Anastasia is the Jibopuya. Rebecca Chukwudi. Nonso Nebedum are not here. Uchenna Blessing no Roma. John Chesike. Wisdom Ugo. Wisdom Ugo. Okay, the two come. No one covered. Yeah, we're going. You got quiet and don't cause that no more. You got contact for it, no more. What up, ya Ngozi? Madam Cello, Ajimitan. Ibearimanuka. Comfort. On the right side, I'm Christmas. That boy. Stop that thing. Susanna Chukwu. Margaret Bokanjo. Catherine Waked. Catherine Waked. Praise the Lord.
Evelyn, atụ egwu. Ọ bụ dị ka eme. Maka kwụrụ ọtọ. Joy Kene. Nkechi Ndọgụ. Chinyere Akwa. Mgbakekwa nchi o mewu na m akpọghị egboro unu nwoke ka bụ Ụkamaka ilo mbara ọtọsi na obi dị na nwa Patricia aha n'ọnụ rapụ ụga Patient ilo onye fụrụ Ikeria ọ bụ ihe m jụrụ ihe mere ijiri ọka ka m na-atọ na-esi ọgba Arinze mmadụ agụsị Roda ọha ọdụ nchezọ Ifeomezi Kwurugbo Ezi Josina Ndụ Fidelia Ụzọmba Grace Ilo Adeline Ezebilo Oh no! This is rice. This is tomato. Oh no, Barack. Alice Abusi. Alice Abusi. Kule bila hapa confusion. Alice Abusi. Okuna kitana mami ojenta al president. Ole bale le kisiato. Luka ben hele mi opo mi oto. Lale bulldozer. Ulu la la ba la le tiye mo. Pa ho di. Ya try. Gele kilo. Hyacinth Igbo. Vincent Anatoba, and Chinedu Atuegbu. But is there now? But I was number one. Someone number one. Oh, first. Now we do a Christmas. Then I go here. Somoya. Some. Never. Chama Daniel. Chinwe Ochoba
Ngozi Nzado. Ngozi Nzado. Evelyn. Ngozi Nzado. I got to put it on. Evelyn. Amaboro. Evelyn Amaboro. Hold on. I'm going to fix it a bit. Off. Ike atụ egwu. Alice ike atụ egwu. Sofina Oba. Florence ike atụ egwu. Florence ike atụ egwu. The teacher Iloaka. Send the arendo wakala hote. Every day we were a man. Every day. I'm not a monk at the back. You might get them to see it. All right. Evelyn Amaboro. Ele Ahaja. Hello. All right. Okay. Thank you. Ahaja. Ele Ahaja. Mana. Because here you go. Hey, gotta go go. All right. Better. Rice na tomato. One na chi na unye. Ke ha ga gwa. Yes, sir. Okay. Selina Oba. Catherine Mado Philomena Okere. Okay. I remember now. Confirm the name. Okay.
Madam Nolana. Azunna Uzobado. Promise Abarato. Madam. Price na tomato salad for melon of 1 match. Now you use your balloon Christmas. Gladys, as a chuku. Gladys. Catherine, Diga Slope. Alice, as a puta. As a puta. Bridget, yes. Mama, can you just join us? That was in the land. Yes. Martina, LADYU. Selima, okay, see. Somebody like Alice. Iko onye akpọrọ aha ya mee indicate ka ama akịa ya onye akpọrọ aha ya pụta Iko Patricia LADYU Patricia LADYU Martina LADYU Ndị buru ofu akpa na asị sọsọ Sunday na-ebu ofu akpa ka ndị mmadụ ju ebe a. Gloria Agweyi. Cyprian is on here. Teresa, I can't do the one. Asinya no tianya Teresa. Wabia futehe. Teresa, ko wari yo la bien so ko wari onye. Onye chinyere ma rabu ni na ya kwa mu pati ya kelera yo mero LADYU mpụtara eke Enugu Akwu-Achi ntị ụtụtụ n'obodo Ugolachi sugar coated. Iwe ọma mere Enugu Akwu na nye agwụchapụta ya Ugolachi bekere akwụrụ. Na nye ọma ha na-enwere ụdị mmadụ ndị otu a nwere ụdị obu a. Obu a o nwere n'oji agarụ ka ọ jekọ. Enugu State. Amen. Maka ịbịa chi Enugu State. Amen. Anyị na-atọpọtụ kwe. Amen. Ị na-anụ Igbo m? Na-anụ.
Wala halaza afa. Afa gwa. Ozu Ugbolati. Ekele ngio. Hey. Oga de gila mma. Obudum tuga kote. Kotelia, uzo mere. Ikris ife na-eme. Catherine Aso. Alice Ugwigwe. Justina Onwatu Onwutoba. And the Catherine from UMUNGBU. Ofobike Augustina. Philomena Ike Vude, Otito Chukwu Ekezie. On Eba. No, on Eba, no, what's your bucket? I'm happy. Praise the Lord. Hallelujah.
Alice Okike. Alice Okike. Oh, Yorima. The last one. Priscilla Oha. Martina Chesike. You know. Madam, rice na tomato la. Oh, omelora na-achị. Omelora 1 na-achị na nwunye ji ya gbara n'ike. Ka ihe anyị ga-agwụ ya. Ekele dị ya. Margaret Oyeka. Margaret Oyeka. Justina. Jadi kini apa ya? Hah? Mbak, awak rodo ha. Oji, rodo ha. Rosemary, Ifeanyi, number. You have visa. The last person, you have visa. Not less Evelyn Okoro. Evelyn Okoro.
Modestus of Christian Chief of and the police. Obiero, Damian Obiero. Ekele Obiero, Aloysius Nkwu, and Josina Nweka. Felix Ozabado. Columbus, hold on, Columbus, no good. Columbus. Caroline Okechukwu, Canada, Kabofo, Yamaka, Grace Ilabuchi, Georgina Ilabuchi. Yes, Ndane Puya. Atlas Onyebeke, Atlas Onyebeke, Grace Ilabuchi, Georgina Ilabuchi. Ebuye Goha. Rachel Kabofo, Felicia Kabofo, Emeka Kabofo. Akpọrọ m ebe a na Agozie Kabofo, Katrina Akam, Adira Akam. Obioma Akam, Heri Akam, and Abigail Biafusi. Obioma Akam, Heri Akam, Abigail Biafusi. Cecilia Oyebeke, Clifford Mother, Blessed Mother. No, I no gate. No, no need to. Clifford Mother. The late Agomado, Hillary Agomado, Onyeka Agomado. The late Onyeka Agomado.
Agozie agụ mmadụ Bartolome Ụzọnwachi and Cecilia Onyeka. Agozie agụ mmadụ Onyeka. Kisili Ụzọnwachi. Momo Nnebe, Edith Nnebe, Obi Nnebe. Ikechukwu Iloka, Cecilia Iloka, Ekwueme Iloka. Ikechukwu Iloka, Cecilia Iloka, Ekwueme Iloka. Helen Iloka. Obiachuru Iloka. Obiachuru Iloka. Isaac Iloka. Chinyere Iloka. Ifeanyi Iloka. Onyeka Ilozaba, Monica Ilozaba. Chioma Okereke, Celestine Okereke, John Okereke. John Okereke. Celestine. No, that is madu. Ya na ntị ebe a. Celestine Okenna Ifo. Onye ọzọ na-anọ ha ahịa. Ụzọ agbara. Basi ụzọ agbara. Ọgọsị na ụzọ agbara. Bunye ha nwamba. Catherine ụzọ agbara, Grigori ụzọ agbara, Ọgọchukwu ụzọ agbara, nwamba. As my apart from Chico do mere, Kodelia ụzọ agbado, owe nye ọzọ na ke ya mma, ma ya mma ya mabia. Mgbachakwa anyị sị na makwa ha na. Ntụgịrị ide na ha nwere rice wo. Catherine ụzọ agbara, Grigori ụzọ agbara, and Kodelia. Lady. Biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ. Aha m Grace Okereke. Ọ ga-adị gị na mma o. Biko gwara ọha na eze ka obi dị gị tata emesịrị m na mma. Masịkwa obi dị m nnukwu aṅụrị tata. Ihe eze Anadiume na-enyere anyị every year ole eke anyị rice. Nna m obi dị m nnukwu aṅụrị wee na-asị ka Chineke nna m bụ n'eluigwe bulie elu
ibe akọbela akpa ese mgbe niile ihe niile gara aga ikem agụ ụkwụ ama mkpe onweghị ihe ga-eme ya Chineke ga na-ekpuchi ụtụtụ ehihie mgbede abalị ebe akwa ihe enwe ogologo ndụ isi ike ma ọ na-eji ụkwụ aga ma ọ na-aga obere ka ụlọ ọ na-aga eze Aladume amakwa m ka m na-esi eme ekele dịrị Chineke mere ya ka o mere anyị ihe dị otu anyị ụmụ nwaanyị niile ụmụ Chukwu na-achị nyara iwe otuto ka chi aha Chineke wuru ya goziri agozi na eze na-emere anyị ihe ọma ndị ukwu Chineke ga na-agọzi mgbe niile na ndụ ga ndụ niile laa Jizọs ọ ga-adịrịla m dụkwara ụmụnne dụrụ nye onwe ya nchetara anyị ụmụ nwaanyị aja na-enyeju anyị ahụ kwa ụbọchị otu a ka Chineke ga-esi na-enyeju ya mgbe niile laa Jizọs ekene gị ọ nwere afọ a na-etu gị etu aha m ihe mere nwa ihe mere mma dị ese okwu ka emere mma ebe a tata ịhụrụ onye ọbụla ji obi aṅụrị wee na ọ ga-adị gị na mma ekene gị ego ọzọ ekele gị were asị na ọ bụla bụ mmadụ bụ nkwe na-asị ize ka iji ka unu si wee bịa were obi aṅụrị wee kere ihe na ọ ga-ajị ọbụ ga-emere gị amara ihe ọbụla bụ ihe ị na-ayọ na ndụ gị Jehova na-emebere gị ọ ga-emere gị si na njem n'aha Jizọs ekene gị ọ ga-adị gị na mma onye isi ekele gị you're welcome. Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ afọ buru ibu mana ife eji mara m bụ radical ezigbo afọ m Prince Nnaemeka Anyalebechi awụ m onye Enugu Akwu-Achi n'okpuru mmụọchi na ndị Chukwu mere mbori ya ekele gị ọ nwere ihe nwere ịgwa ọha na eze gbasara ọnọdụ a na ezinụlọ ebe a tinyere yes ihe nwere ịgwa ọha na eze ma enye m ohere ọ ga-erite awa mana duto nwa obere ohere nyere m ọ ga m atụpe ya bụ azụ maka na echi m olu nna agwa ọha na eze bụ ebe nnọ kịta bụ n'ezinụlọ Bendebe Anadiume ezinụlọ Bendebe Anadiume bụ ezinụlọ amaara ọfụma n'Enugu Akwu ezinụlọ ekeretego ehesi earlier than now ihe kpọpụtara m n'ezinụlọ a bụ ihe gbasara security of life and property dịka onye isi ndị charge of life and property of Oji River commander ọ ya kpọpụtara m ebe a mana mgbe ọ kpọpụtara m erubeghị m ogugo a onye mere njiwe ruo ogugo a taa bụ onye a na-akpọ Brazil isi IFEOMA nwanne anyị nwoke anọbịa today mbụ chief Omereọla eze Aladume na n'ụlọ ya ha mere azụ o wee gbaa nkụrụ ha nwa batara obodo a wee gosi anyị the warrant need of security, the need of security, even security meaning. Ha mepere obodo a anya ekpọpụtara anyị wee bere anyị aka sizara na inyere anyị aka na-egere ma chọchis ma ndị obodo ma ndị politiks ma ndị enwere ka ọla ha ma ndị ihere esiri ike ma ndị a na-azụ n'akwụkwọ ma ndị ejiri ego ha ji bido ahịa ma ndị akpọpụrụ obodo bekee. Ọ ihe ndị a niile mere nji nọrọ ebe a taa. Ihe a bidoro ebe karịrị 10 years today. Anyị ka na-eme exit. So ọnọdụ anọ tata abịara m na mberede. Ọ bịara m na mberede atọ. Ekele gị. You're welcome. Ọ ga-adị gị na mma. Yes. Anyị asị ka gị jide ka iji ị na-eme ọfụma n'ihi na ndị Igbo onye na-eme ọfụma ka a na-asị ya jide ka o ji. Wee na-asị na ọbịa anyị bịara ebe a ga-bute ihe dị iche n'ezinụlọ gị n'aha Jizọs. Yes, kenekwara m ma ọ bụrụ na onyonyo a ga-eru ebe nnukwu odegwu mgbe Omereọla na nwunye ya n'ihe niile mere taa gara ọfụma. Everybody mụọ amụrụ a na everybody na-egwuri egwu n'obi aṅụrị. So were onyonyo a kelere m ya
si ya na ihe o mere dị mma Chukwu ga-agọzie n'ezinụlọ ya gọzie nwunye n'aha Jizọs onye isi bụ onye isi ọ ga-adị gị mma ego bọzụ na-ekele gị ihe ụbọchị mpa midia na-ekele gị wee na-asị ite ka iji ọ ga-adị gị na mma thank you my brother ọ n'Igbo gani ekele gị biko gwala anyị afa gị na onye bụ afa m bụ Mrs. Ngozi Ụzọmechina abụ m nwanne Omelora Nwa ọ ga-adị gị na mma amen anyị fụrụ ihe niile gara ebe a n'ụbọchị tata sị ka ọ nwere ihe nwere ịgwụ ọha na eze gbasara ihe mere ebe a n'ụbọchị tata ife nwere ịgwụ ọha na eze na nwanne m nwoke Mr. Victor Obi Anadiume na nwunye ya Hilda Obi Anadiume na-agbani maka ihe a ha na-eme otego ebidoro almost 25 years ago ana ha ka na-emekwa ya n'ebe ọ bụ na ha na-eme ihe a na Chineke ga na-agọzi ha na-aga n'iru na-emezuru ha ọchịchọ nke mkpụrụ obi ha ebe ha chetara na-agọzi ụmụ ogbenye ma ndị blind ma ndị ihe niile a na-ebunye ha ife olile ana m asị ka ha gaa n'iru ka Chineke gaa n'iru na-agọzi ya n'aha Jizọs ekene gị ama na ife niile gara ọfụma today ya beta emela ọsịsọ ihe gara ọfụma nwere nsogbu ọbụla ekene gị o wee ọzọ dị gị n'obi nwere ike ịgwa anyị ife ọzọ dị m n'obi m nwere ike ịgwa bụ na anyị ga-ejisi ike na-ekpe ekpele ka program a na-eme ka Chineke nye aka ka ọ na-agakwa n'iru ma ọra mmụọ karịa ka o si na-aga ekene gị ọ nwere afọ a na-etu gị etu Mom social woman. Ego boze ekene gị the whole boze empire media na-ekene gị onye na-asị na ọ bụ n'ịbụ mma n'ịbụ nkwụ enu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma afọ m mbọ niile ịgba n'ụbọchị tata wee fụ na ya bịara na mmezu wee na-asị na Jehova ga-akwụghachi gị ụgwọ ọrụ gị n'aha Jizọs ekene gị afọ m n'anya jisi ike mama ekene m gị biko onye ka m kene aha m bụ Mrs. IFEOMA ANYALEBECHI ọ ga-adị gị na mma biko menụ ka ọha na eze mara onye bụ ọfụma na ife na-eme ebe a taa dịka m kwuru kịta aha m bụ Mrs. IFEOMA ANYALEBECHI mụnwa bụ the chairperson organizing committee anyị nwa na-ahụ maka ihe emere tata anyị nwa na plan ya na-ahazi ya ọ bụkwa na anyị nwa na-enweta ego mana enweta ego anya plan a mee ka olu onye ọbụla aka ekene m gị afọ m mbọ niile na-agba n'ụbọchị tata na ndị na-agbabụ bifọ wee sị na izu ụka m na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs o nwere ihe nwere ịgwa ndị bịara ebe a tata na ọha na eze ndị na-enene onyonyo ife nchọ ịgwa everybody ọha na eze bịara ebe a bụ ka ha kpebe ekpere ka ha kenebe Chineke n'isi chairman anyị na ọ dịrị izi ama m na ọ bụrụ inwe ego bụ the point na inwe obi dịka ụkọchukwu anyị si wee kwuo tata for over 20 years this family has been feeding all of us ọ bụrụkwa so oge Christmas in other aspect of life both health both sports both name it education this family has been standing behind every of us unconditionally solving our problems looking at us attending to us individually and in a family level so ihe m na yo Chineke bụ onye ọbụla partake na ihe anyị kere n'ụbọchị nketa sọsọ ihe ọ gara eme bụ ya na-ekele Chineke n'isi chairman wee na-ekpere ha ekpere ndụ because ọ bụrụ na ha dịrị ndụ anyị ka ga na-eri nri anwa ka Chineke goziba ha ka Chineke mejubelu ha ebe ọbụla ha ihe ọbụla bụ ihe bụ nsogbu ga-adakwasị ha ka Chineke jide that man that is stronger than any person in the whole life ka ọ solve ha that problem n'aha Jizọs ekene gị ọ ga-adị gị na mma na ije ka iji na ọ ga-adị gị na mma wee na-asị Jehova ga-emere gị amara mbọ niile ị na-agba ma mbọ ife efu ọ ga-akwụghachi gị mmaji ka mmaji n'aha Jizọs ekene gị ebe Boze Empire Media na-ekene gị amen Thank you.